Ndị nagoro ezumike n'ọlụ oyibo na Anambra Steeti etogo gọọmenti steeti a maka ịdị na-akwụ ha ụgwọ ọnwa nke lubelu ha, n'ebe ha na-akpọkwa oku ka emee ka ihe na-adabanye emere onye iru emere onye azụ, ịfụ na a na-akwụ ụgwọ a dịka o si wee dị n'ala anyị bụ Naijiria, na-enebe anya n'oke ihe isi ike nke dịnụ. Nke a nakwa ihe ndị ọzọ bụ ihe pụtara ife n'oge ndị Anambra State Council, ndị otu a nwere ọgbakọ nke jikọtara ndị nara ezumike n'ọlụ oyibo. Kenechukwu Chukwudị nọ ebe ahụ ma welitere anyị ozi aka isonyere ya. Ọgbakọ ahụ nke emerubere n'Awka bụ nke ndị nagoro ezumike nka si na ebe dị iche iche na steeti a jupụtara na ya. Na okwu mmepe ya na oge mmemme ahụ, onye bụ onyeisi oche nke Anambra State Council, Nigerian Union of Pensioners, Dọkịnta Anthony Ugoọzọ, toro ọlụaka gọọmenti na-alụ na Anambra, nke gụnyere ịlụ ezigbo okporo ụzọ, iwe ndị nkụzi na ndị ọrụ arụike n'ọlụ, inye ndị ntorobịa nkwado, nke o kwusiri ike na Anambra na-aga n'iru site na ọlụaka ya. Ọ kpọkwukwara gọọmenti Anambra ka ha neba anya na ihe gbasara ịkwụ ndị nagoro ezumike nka, ịhụ na a na-akwụ ha ụgwọ ọfụma, ọkachasị ndị a na-akwụ obere ego kamgbe ha nagoro ezumike nka. N'okwu nke ya, onyeisi ndị ọrụ oyibo nke Anambra Steeti bụ Odoziakụ Theodora Igwegbe kenere ndị nagoro ezumike nka dịka ha gbara mbọ n'oge nke ha ịhụ na obodo gara n'iru, ma kwụsịkwa ike na gọọmenti na-agba mbọ ịhụ na enetere ha anya ọfụma site na ịkwụwa ụgwọ dịka o si kwesị. Onye bụ onyeisi ọba ego nke Anambra Steeti bụ Dọkịnta Chukwudi Okoli, onye enyere onyinye nkwanye ugwu pụrụ iche maka ọlụ ya, kwuru na ịna ezumike nka bụ ezigbo ihe na ndụ onye ọbụla bụ onye ọlụ, nke gọọmenti na-akwanyere ndị nagoro ezumike nka ugwu site na ịkwụghị ụgwọ ha dị iche iche mgbe o kwesịrị, na-enweghị nsogbu ọbụla. Onye isi oche nke ngalaba Nigerian Labour Congress, NLC, bụ Maazị Humphrey Nwafọ kwụsịkwara ike dịka ha na-agba mbọ ịhụ na ndị ọrụ ritere elele dịka ha si kwesị, ha ma nchezokwa ndị nagoro ezumike nka ilitekwe elele nke ha dịka o si kwesị. Ndị nagoro ezumike nka kwuru okwu na oge mmemme ahụ, ndị gụnyere Maazị Felix Ọnwụka yana Odoziakụ Kate Okafọ, kenere gọọmenti Anambra Steeti dịka ha si agba mbọ ịkwụ ha ụgwọ dịka ndị nagoro ezumike nka. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị, n'akụkọ ụwa ABS.